One man in Igbo land, in Eastern Zone, come out fully and show good love to all his people, forgetting that we have the politicians that are supposed to do those things, but he showed them that it is not all about having those money in your bank or buying houses and doing all the unnecessary thing, but saving soul is the best. You are welcome back to my channel. This is still your brother 1042. You know, in this my channel, I give you update news. Every news you need to hear. In this my channel, I will give you the evidence of that news as well. As we do it in this my channel, I welcome all my subscribers. I welcome all my new viewers. If today is the first time you are coming across to my channel, you are highly welcome. Don't forget, if I do what you like, don't forget to subscribe and put on notification so that anytime I post video, you will be notified. I thank all my subscribers all over the world. I really appreciate you. You guys are so amazing. As we do it on this in my channel is I will present the video to you. After then, we are going to watch it together. I'm going to watch it together with you. Then, once we finish watching the video, we are going to come on comment section and say our mind. Say whatever you want to say on comment section. I really appreciate you. Let's go to the video. Thank you. Igbo bi Igbo na-esonye anyị na BBC News Igbo dịka nsi bụ unu mgbe m bidoro gosibe unu ihe anụnwa na ebe anyị nọ bụ na ụzọ Ugboezeji Ifo Road na ya bụ ụzọ jọrọ njọ nke ukwuu nke kpatara na otu onye ji aka ya wee sị na ya ga-arụ anya bụ ụzọ maka na afụfụ ndị bi n'ogbe a na-ata akarịka. Anyị na chief ahụ nọ ugbu a ka ọ gwa anyị onye ọ bụ, gwakwana anyị ihe kpatara o ji mee ihe dị etu a. I know na BBC News Igbo ka anyị mata onye bụ sa. Igbo mmanụ. Igbo mmanụ. Afa m bụ Chief Azubike Mokel. Abụ m onye Igbo Oraifite. Mana ebe a n'Enugu a, compound ahụ nọ ebe a mụrụ m. You know? So anyị na-aga ebe a ka Chukwu na-agọzi anyị. Anyị sị ka anyị na-chita ka anyị lọta ndị ebe a. N'ọkwa ebe a ka mmọnwụ bidoro. Ebe a ka ikolobịa a na-eme ikolobịa na ikolobịa my father na-ekwu okwu si na akụ eruru ụlọ na o nwere isi na a na-anụ ya na Abuja na-anụ ya ebe a ọ bara ulu. The most important, if anything important bụ mmadụ make a difference in the lives of the people gị na ha nọ. You know, ọ bụrụ na ọmụ aka kacha dị intelligent ebe a, ọ bụrụ na ọmụ kacha ma ihe ọ na aka ka ndị na-ebe a nwee ego mana Chineke debe eme na mkpụrụ obi. Oge ọ na na-esi Abuja anata na-asị kedu ihe a ga-eme n'ihe a. So anyị ama ngụbozi ogologo okwu ije anyị jegolu ma ebe anyị jesigoro ka anyị ma na ga-enyere anyị aka. Anakatakwa dịkwa hope a ga-adịkwa o. Anakatakwa anyị fụkwa onwe anyị na the same position anyị nọ. Mana ka Chineke si mee ife tinye m ya na mkpụrụ obi otu nsogbu gị anyị wee Chineke bido ọlụ a. I say I go to gutter. But my problem anywhere when I got a carrel. The one of God problem erosion na chitu pa eba. Then Chineke I will be looking by the area. They don't want to know where ban in your like councillor. On a weba, we can back with them so. Yes. Anyị nwere ike itinye nwoke ebe eni. Mgbe nọ na alụza nsị na ọ na-adị mma anyị mee ihe mgbe ọ dị njọ. Ọ dịwakwa mma anyị anachetakwa azụ bịa gosi ndị mmadụ na ihe na-apụtakwa n'ime nya bụ ihe. Ọ dị mma kedu ndị na-enyere gị aka n'ọrụ anyị na-alụsa? Financially. Mụ ka na-ebu ya sọsọ m kịta. Mana in terms of technology, in terms of logistics, in terms of speaking ịgwa ndị mmadụ okwu maka na ndị be anyị sikwere ike. You know, maka na ndị be anyị like change. Councilor na-achị ebe a has been not great. It's been wonderful. On a make na put an ejekwu mad one-on-one, which is government I suppose they differ from mad. Government is supposed government to put that mad anolo. Makana mad bu government. Arabu na vote to mad we ku government. They got charger of mad ka gachi. So here now your government to go I'll make your own way available. But can ndị mmadụ na-ata nnukwu afọ. A na-atakwa afọ a na-agbakọ proper for a couple of days
n'ọkwa years ka a na-ekwu okwu ya maka ana m afụcha ụfọdụ ụlọ ndị dị si ebe a ndị nwetara ọmalịcha penti ochucha ga-echu ọbụrụ dọst si n'ụzọ anụnwa na-ekpunye bụ nke a bụ eziokwu a na-alụcha gọta anụnwa dozie ya na anyị nwere ike ife a na-akpọ dọst ekudebe anyị elo and onye ọbụla tinyekwara aka ndị bakịrị anyị n'ife anyị na-eme na kọmuniti karịrị ndị abakịrị anyị mana ịmago na chenji mkpụrụ onye ọbụla na-ewelkọm ya mana the long time ị ga-afụkwa na ụgwọ ndị ahụ njikwara ajụ ga-ebekwa kwetekwe na ihe a bụ ihe ọma onwerekwa onye anyị na-akụtubie na anyị na-asị gị biko gọọmenti imuvuo na anyị 5 feet back ka anyị wee tinye gọta onwere ihe ọzọ achọrọzi bacha achọrọzi kọntena enwerekwa n'ebe a na-eme ya n'Enugwu a mana ọ bụrụ na ndị ọzọ chọrọ ya biko na ha chọrọ ya ebe a onye anyị na-ekwu ka anyị ka dị ndụ anyị ga na-ekwu ọnụ anyị gọọmenti daalụnụ enwere ụfọdụ ndị na-asị dịka ịzagonya bụ ajụjụ na-asị ha pụtatụ ha batatụ ime kedu ozi ị nwere igwe ha na-asị mba na a na-achọ ikutuzọpụ ha kedu ozi ihe ị nwere ịgwa ndị dị etu a ihe nwere ike ịgwa ndị dị otu a biko na chenji abịago na gọọmenti ama toleretizi business as usual mmadụ pụta n'iru be mmadụ kwụọ ọbacha kuchie gọta mmiri pụta ọwụba n'ime kọmpand na-ekreti erosion ka pụọ 5 feet back ihe gọọmenti kwuru and gọọmenti na-achọ ọzọ bacha ichi ịlụ strọkchọ ije nata permission tinye n'irube gị ọ dị confam mechieli esiweji merie ihe niile dịnụ respect ihe gọọmenti kwuru na a ga-eme ọ na-ebu gọọmenti na-ekwu na ọ bụgodị na ha tinye bacha na ha gwara ha mbọsị ha tinye bacha o nwere ajụjụ na-akpọ ọchị ndị mmadụ na-ajụgasị ebe a mana m ga-ajụ ya maka na o nwere onye si na ọ dịkwa ka nwoke ọ chọrọ ịzọ gọvanọ o ji ịlụba ụzọ a ọ chọrọ ịzọ gọvanọ Enugu ewo ndị mmadụ sef chief so aha okwu a ndị mmadụ ka nzakwa unu Igbo bụ Igbo enwere m any plan any ambition ịzọ ihe ọbụla gọvanọ mụnwa bụkwa a strong PDP member from Anambra State mana Enugu State ka anyị na-alụ ọlụ a so ọ bụ na m na-azọ gọvanọ nọ na Anambra ka a ga na-alụ ọlụ a mana mụnwa bụ abụ m the tribalized Nigerian ebe ọ bụ na m fụrụ onwe m ebe ahụ m bi as long as m bi ebe ahụ I recognize the place onwe ihe m ga-eme within that area m ga-emebekwa ya ozugbo maka ebe m bi yes daalụ Igbo bụ Igbo unu ahụgoni ahụ nyabụ onye na-alụ nyabụ ụzọ dịrị ndị ugbo eze ji niile dị n'Abakpa ugbu a ọ gwago unu na ihe o ji na-arị ya bụ na ọ bụ onye ihe ndị mmadụ na-emetụta ka ọ dị ndị mmadụ na-emetụta maka na ihe ụlọ ya ebe a nụnwa ọ na-abụ mmiri techie na anya bụ ụzọ ada agazi ya aga o wee wute ya o wee sị na ya ga-eji aka ya wee rụwa ya bụ ụzọ ya na obi dị anyị mma na ụzọ ndị ugbo eze ji ugbu a na oge na-adịghị anya na a ga-arụcha ya anyị agbagogo mgbago gosi unu ka ha si wee na-arụ ya bụ ihe